Mara nwanne gị kwesịrị ikubata, mara nwanne gị kwesịrị ịbara mba, mara nwanne gị kwesịrị igwusara egwuregwu, mara nwanne gị kwesịrị ikukọta. Bie ndụ gị dịka Kraịst. Kraịst, oge ọ nọ n'ụwa, ọ na-ebi ndụ ya dịka nna ya siri chọọ. So nwanne m, the key m chọrọ inye gị dịka onye kwere n'ụbọchị nke taa na ntụle nke m, amakwa m na ọ bụrụ ntụle nke gị, o nwere ihe ndị ọzọ ị ga-eme. Na ntụle nke m bụ, nye nwanne gị ihe dị ya mkpa. Ọ bụrụ na mba dị ya mkpa, baara ya mba. Ọ wụrụ ọchị dị ya mkpa, chịara ya ọchị. Ọ wụrụ enyemaka dị ya mkpa, nyere ya aka. Ọ wụrụ advice dị ya mkpa, nye ya advice. Ọ wụrụ ịgara ya ije dị ya mkpa, gara ya ije. Mara ihe ọ bụla ị ga-eme ka iso Kraịst rụọ ọrụ. Ọ ya wụ na ewu onye ekpere from beginning to close. Thank you.